nwanne m nwoke chizi na mụ bụ ọkụkọ akwacha ọkwa n'akwa mana mụ abụ ọkụkọ kwachara akwa ibe m ya na-akwa ka jizi n'ibe m ya na-akwa bụ na ka a dabụrụ ụmụnne anyị nwoke nwaanyị aka ji ndị nọ na mkpa ndị mebichi olube nnaba wee chọbazie ka a ga-esi wee mee ka ọ dịrịwa na mma ha ga-ebidokwa n'isi maka na mmiri adịghị esi na mgbada agụlụ na mmiri na-esi n'isi agụlụ onye a ga-anachibigo n'isi ebe mmiri si wee gụlụ wee isi ebe a wee mezi wee kpochebe ogu kpochebe udo kpochebe ngana mmalụ mmụọ dịbe nna ya mmalụ mmụọ ba ji bi ụwa mmalụ ibe ebe na-asọ ma ụfọdụ bụ ibe na-eti ebe na nsọ na njọ bụ ebe ebe na-asọ na be nnaba hapụọ n'ụzọ galirie n'igbo niile nwere ebe na-asọ obodo niile nwere ebe a na-asọ anaghị eri taa ha na-erizi nke a sụrụ na abasi mgbago ibe na bugidata onye ọbụla na-amapịa ibe ka ere ọ dịka ọ na igbo enwere nsọ mana nsọ abụ ka a na-eme nsọ karịa edekarịa onye o ji n'aka ahụ o jisikwu ya ike na ọ mara ka ọ ya eme onwe ya eburu ụzọ jebe agwara aba jụọ ndị mmụọ ese jụọ ndị ichie ese jụọ ochie ese ọchịcha anya ese nọ ibe mmadụ nọ nwanyere ya ka ọ ya eme ụzọ kwụrụ ya ọdịgharị ya na omenala igbo abụrụ ịpụta ụtụtụ ịbata na be dibịa were ọgwụ ihe ajụ ese ijụchazi ese abụ ibe nwetara na ese abụ ka ọ ya ama ka o esi wee mee dibịa igbo abụrụ onye na-emebata bịa ka ọ ya mkpa gị na ebe na-eme m kedụ ebe ị ga-eme na ịbata dibịa wụọ abịa na wuo okwu na kpokọ ndị ichie ya na-eme iwe wee jụọ onye enwe bịa nụ kedụ ebe na-eme ya ndị ichie ezi enye ozie gị oziche gị ya ma ime yara eme ịnababeghị gịnị anụrụ ndị ichie abụrụ ndị na-emepụtasị gị na ka o si eme m na ka o si eme m kedụ ibe m eme mba ọ bụ onye amụma abụ obi dibịa ịbịagide ga-agwa gị na ebe ihe eme na ebe na-eme gị na ebe bụ nsogbu ọ bụ na ikwuchazi anya ekene m kedu ka esi nweta gị esi enweta m abụrụkwa n'ibe ọzọ na-abụrụ na nọ na ekwentị ka anyị akpọba m mana ekwentị m abụọkwala oje zuru obodo na ekwentị m abụ na amakwurozi m ihe ebukwurozi m ihe ma n'isi eburo m ihe n'isi mana ibe mmadebe bụ na onye ọbụla nụrụ onu m na ibe ọma emeghori ya a ga-afọ akara ekwentị gị onye nụrụ onu m na ibe ọma emeghori ya a sịkwa na unu kwete believe unu anọrọ na believe na-anwụ believe nọ na believe na-anwụ ịghara azụ onwe gị believe that Jesus is coming soon. He believe since how many good years my father was born unu can believe that Jesus is coming. Ụmụ Igbo melu na onwu na ebele biko melu na onwu na ebele ka anyị melu na onwe anyị ebele ụmụnne anyị ndị nọ mba obodo oyibo dị n'iche n'iche unu fụchara obodo ahụ nọ malụ mmụọ ha na-achịwa malụ mmụọ ba na-ebe malụ mmụọ obodo be unu na-echechekwu na mmụọ obodo be jekpicha ekpele na mmụọ obodo be unu nata ndị asa ire asa clean and ụmụ atụnyere mmanụ anwụ wee kwekọrọ brain boss unu tubuo unu nata unu bara na airport na-agbata monetary airport ibe niile nwere elu ogwu onye unu anọdụ na-asị maka mmadụ asị maka asị ibe anyị asị fight for your own and fight for yourself. You are the God of yourself. Go abuchi onwe gị onwere chi nwe gị onwere onye nwe gị go abuchi onwe gị nne gị na nna gị amụgo gị itoite bụrụ okorobịa chụọ ego ibugoro chi onwe gị ịma ibe dị gị mma ịma ibe dị mma ị ga-emere onwe gị na ọbịa mmadụ ga-emere gị zọba na onwe unu akara ekwentị m unu ga-enweta ya n'onyonyo ekene m unu arụsị odumodu nwanne gị ya gazie onye abalị nwanne gị onye abalị ogolo onye mara asụ ọsọ n'igwe ya na mara asụ asụ ya n'ọbịa